Ayama, ezigbo mgbọtọ. Ewu chimo, chukwu kanu wale kirinu n'odogwu. Nnukwu ọgọ ya na nwunye. Odogwu na-aba ntị ka na-aba ji nne. Ndị ebe a nwee ihe ni n'ala na-eri. Mana ọgaranya adịghị n'arụ. E mere aka akọrọ gbogbo, onye ọma bụkwa nnukwu alụsị. O mere. Ekwe anya na akara ụwa bụkwa na ọgba njene. Ayo. Hey! Wambo, anọkwa m. Awa igwe. Ibiriki m bịakanụ. Odozi akụ bịakanụ nsọnụ. Nwa m na mma bịakanụ nsọnụ. Aya. Awa igwe. Ije nwoke bụkwa mbikoro. Ije nwata nwaanyị bụkwa mbe. Ọdụ nwaanyị ka ọ na-adịwe ka ọmụmụ si n'ọhịa. Eyo. Ugwu nwaanyị bụ dio. Onye mere eme nwa mụ na mma bio. Alụsị dị ndị egwu ma nne m bịa kedu oyi. Ngozi ka m na-enye gị ngozi ka m Odogwu buru mgbada buru ọfọ n'aka n'isi mmanụ ego wee bịa ụwa odogwu. Na-eme siri ike Chukwu kere ụwa agọzigwe gị. Agadi ofu ga-erubere gị isi akara ezi omume edego n'arụ. Ma marakwa amara ugo chara acha anaghị echu echu. Otuko ọkpa anaghị echu ọkpa nne na ajịrịja. Odega ma na aha akọnwa ego n'ọnụ. Anọ m na-atụrụ aja ma ugbu ala odogwu atụrụ ala ma ugbu ọfọ. Okwu ekwuru nwa iyi okwu egwu uche ọfọ na ala ebekwe o wee bụrụ akọ mere eme.